nwanne Chiko ọdụgo ji adị mbide ọkangwo oroma egwugwu dịbụ onye ka Olise nwanne m Olise nwanne Chiko ibenebe ka mmanya ojelibokọkọrọ ọkụ Olise nwanne Chiko ikwu ka nne-eto aka nje karịsịa I know Chidu Igbo nwa bụ nne Igbo ebe osake uhurume Nyemụ nwanne ga-esi nwubi abalị karịsị alụ Chinedu Chidu ọmụmụ na wa ụwa onye na-achị onye ya aga ije Chidu ọmụmụ na wa ụwa na-achị onye ya aga ije Chidu na-emumagana ịgba aka mbụgwa na mbụbe maka olili na-enyo ndị aba ọdịni mụmụ nwanne esi bụ onye nwe egwu ndị je Igbo nnata mụmụ nwanne esi bụ onye nwe egwu ka nneti egwu ndị je Igbo nnata Chinedu uhurume aka na-eme ọgọ n'ime mewo Chinedu ọmọ gava n'iru kenetuwo keke iriyo ka ọ na-eme Chinedu uhurume nwanne m nyemụ nwanne gosi Chinedu oyibo egwu etu ego m ụra nyemụ aka na-eme ọgọ nwanne m eruwe ndị aba nwere ụwa aka bụ n'anya Chinedu Oliakụ n'ụkọ Oliego n'ụkọ Chinedu Oliego n'ụkọ ọbawa Chinedu na-ewu magada mmegbu nwanne esi Igbo agwa oge egwu mmegbu nwanne esi Igbo agwa oge egwu oyiwe egwu na-eme iwe egwu na-eme ụnyaahụ egwu ndị je Igbo nnata nka na-alatụ alatụ mmahụ enwere mezechi Igbo owisa kabiado alatụ ide mbe na-eke n'alụgo otu ọnụ ga-amụ mmahụ aka na-eme ọgọ n'ime mmehụ transfama ọmọ gàwá níbi ẹnu wọlé. Nígbà kánà mọ ọgọ wọn nàmẹ nàbẹ mọ ọmọ yìí. Nígbà kánà mọ ọgọ wọn nàmẹ nàbẹ mọ ọmọ yìí kódógó n'elu. Transfama ndé n'ẹkẹ n'ẹlẹngó. Maka iwomi na-emela ọra nwunye obigo na-ebuka mmadụ ụdịdụkwara ọkụ ụna na-enehwa anamahwa ka mmahụ nwakpụzi iteghiji mgbe na-eke n'alịgo nwakpụzi n'oyike nyebụ nwa mbịado na-akpụ nwanne me iteghiji ebe eji elebia nnata ntegrite mmahụ onyame na-ahwa amahwa nke mmahụ dike na-ama egwu eji ego mụla dike akọ n'obi obi eze mmahụ na-eke na-ewere ndị dike akọ n'obi eze enwere m na-ama egwu eji ego mụla ụmụọkụ gaba n'uru ka nke na-ewuli Williams onye agoziri opuome uli oyive egwu na-eme mmanwụ ga-eleburu
mụlọ ọkpa nwanne me ibe melụ mma dịbụ aka na-eme ọkọ nwanne me odogwu ndụ nnọọ n'ọba nne na-eke n'ala ngo ibe mele mma wasili deme ọmụnị na-agwa ụwa na-achụ anya ya aga ije nnọọ egwu wee ibe egwu na-eme ibe egwu onye ama egwu egwu ije igbo nnata gaga ọmụ mmeleba na ohuchimada Peter kana mo nwanne me mmeleba na ohuchimada apinne na-ebu magada mmeleba na ohuchimada na oji ọmụnị na-agwa ụwa igwe China ba nọ egwu kenewere oyibe egwu na-eme ibe egwu onye ama egwu ije igbo nnata aka na-atọdo tonofọ n'ọrụ ojiwabi emọkụ odogwu n'elu ime ọmụnị na-agwa ụwa abalị ka na-afọ n'oto nnọfọ kenalati alati demme na-ewu megado chinedu omume ongenwa chedu omume bigo iri ojuhu komeli jejara chedu omume bigo iri oluchigi komeli jejara ọkwa mmanwụ ya bịa oyibe egwu na-eme mbamụ na chiso chinedu na-ebu magada 14 ka mmanwụ ya bịa ka akwa aka mmanwụ atụọ n'ọkụ mụ na-achụ na-eke na-agwara na meme siti meme odogwu ọmụnị na-agwa ụwa meme ilusaka na mondo adazuno amanda no na na welanya weza obunto manaji kenda ko ne ukama to utulibu feloko nyamu wa mwikeli enwe mezochi Nebu wa mwikele enwere mezechi Igbodo orisanu kaide ade wikeli deme ọmụnị na-agwa ụwa maka chinedo ka chiri nwa bịa maka olili ọ na-eli ndị aba kon egbebata ata chinedo na-eke na-ewere ngo obere oge ịlụ họtelụ nke ọgbago ite ọhụma ọhụma chedu ọmụnị na-agwa ụwa ịmara obere oge ịlụ họtelụ ọgbago ite ọhụma ọhụma n'ugbu oyibo bigo obere oge ana nwanne si na mmiri na-eke na-ewere ndị ohuru ọbịa ogwu igbo ọmụnị na-agwa ụwa uhulọra worldwide odogwu jele bụrụ natụ kacha aka na-eme ọkọ nwanne m ịdọkashi mmụọ jele bụrụ odogwu na-asa ajụ ọmama dọkashi mọni akede oko ogbo ọgalịda ọgba obenga uhudo alusa eji jego je anata akade mmụọ kanka n'ebigo dọkashi egwu mgbu bịa n'obigi nyebu aka na-eme ọgọ nwanne m dọkashi n'ije n'ọcha nyebu ike na-asa ọdụ nwanne m egwu mgbu bịa n'obigi anyị gbasara ime mụ mmanwụ ịgbara chụma ime ọbụntụ ibe eme ka eji egwu ọhịa
arụrụ ụbọndụ yi n'odo ndụ mmụọ ka na-ahụ ụbọndụ atụ okongo mụ na olize nwanne aka m ile atọ n'ohu ngwa n'obu olise mmanwụ aka naghị onye gwa n'obu ụgbọ mmụbi alị n'elu ụwa dịbe anyị mbiacha aka ahụ enwela egwu ọbụla egwu ebili mgbe egwu ugwu egwu abụrụ ụwa olumaka ngwa egwu dị ahụ na teliji onye aka ọgwụ alụsị mara ya na-eme egwu ngwa egwu obi egwu na nwanya na-emebe egwu ndị igwu egwu alụsị ogbu egwu iji ogbu egwu biko obi atụ nzu ka nna eme ụwa m mgbedike alasụ igwe alasụ mgbe ka na-ama onye ma ngwurugwuru igwe alasụ mbeli atụ ogu dịka alarụ n'ozi ọma mbụla ọmụ egwugwu ụgbọ ndị mgbụrụgba mụrụ na-esi na-atụ egwu mmanwụ te mmanwụ ụwa dịrị ha unezugo ndị be ahịa unezugo ọka dịka aka na obi eze enwere m igbo igbo dị ọna obi isi anụ ka dị adị mmụọ enwe egwu ibe nọ ya katara nke ahụ ka o ji ahwa ohere ya dịka aka na obi eze ibe eji eme ọgụ nke ọ dịla echi iji ebuke aka na obi eze ka mmụọ ya eji obodo nnatọ ụgbọ m aya ale ndụ ụba akụ wee ile eli akụ anyị gbara ọzọ ndị igbo agụleri ehi mba mmụọ ya ka na-agwa sodo ntị aya ale ndụ ụba akụ ụwa wee ile eli akụ anyị gbara o nwere ibe eji ịzọ ndụ ya na ndụ bụ ewu n'ụwa nwa ine ndụ bụla wei na-abalị ka kelele m nebo aya ale ndụ akụ ụwa wei lo eli akwa ịkpara mọdị na masa nwanne nweze obodo ga-atụ efu ọbara tụrụ n'ibia mọdị na masa nwanne m ka anyị na-ayọ dị ndụ ka anyị na-ayọ ego ibo mọdị na masa ka anyị na-ayọ dị ndụ ka anyị na-ayọ ego oyibo ine ndụ bụla oyile ebele ezi ọmọgọ mmụọ kụsi ike nwanne oho igwe ego bụ ka mmanwụ gba n'ama o ji mmụọ ego eme ọgụ ka mmanwụ anyị wee do oworo igwe dola ozugbo foundation ka mmanwụ anyị wee gba n'ama kisita aka na-eme ọgọ mmanwụ ogbuebi na nnewu nwanne m ibe na ekwutere n'elu ụwa ka m nke oji akpa ya nwa bụ ugwu nnọwale m dimen ọmọgọ mmanwụ eto n'aka dimen nwa bụ ugwu sobeti ibe nyere nna ụwa nwa mee n'ụwa nwa agagweli nwa m mee ugbo na-eli ọkpa ka mmanwụ gba n'ama ihe ugbu a na-esi bịa mmụọ ya na ugbu a na-esi ihe mmụọ ya na ndị ọzọ ugbo na-abụ odogwu na-agụleri ehi mere mba nnọọ ije mmụọ ya kere na-egwere